ọhaneze ndị Igbo ekenekwa m unu biko na vidiyo na-adị anya n'ụwa o nwere ihe okwu si na alụmdi one ka enwe n'ala Igbo anyị ihe which is the title gịnị 4 types of marriage anyị nwere n'ala Igbo mụ amakwala enwere marriage ise ka nkụ n'ala Igbo anyị I don't even know so si ka ọ kọwaa ya biko achọrọ m ka unu na-afụ vidiyo na-eshi ya na ya o because this video is it's all about education for educational purpose for you to learn in case people waiting na-ekwu na nke anụnwa dị nwekwa ha yes need sure of it because mụ mgbe m nụrụ mgbe for this video say okay no dị ha dị achọrọ m ibe bịa bụbụ oge gịa na ntị na dadị ya ka unu know some of the things okwu regarding the type of marriages I went on nearby. He made mention of 4, especially 4 categorically. He made mention of 4 with others including Kanwa in a Mezeketano, including Kanwa I make it age mana before then there are others that are going on before then. So then end this video that Diana got the one. Family Okenye Ukọchukwu Seblowa Reverend Father Fidelis Okechukwu Nwudufọ abụ m onye Igbo dịrị gị mma na Eke dịrị gị mma na Oye dịrị gị mma na Afọ dịrị gị mma na Nkwọ ngụ iji eko na-akwa n'ahụ na gị ọkụkọ ojii ya emesi iyi akwa ọcha wee ndidi na-eri azụ ukpo achọrọ m ikwu gbasara ụdị ịnụ nwaanyị nọ enwe n'ala Igbo tupu enwezie nke ịnụ n'oge gboo. Ndị Igbo nwee ụzọ ịnọ ha si ụdị nwaanyị ịnọ a na-anụba n'oge gboo itizie ụdị nke ị maara na onye na-anụ nwaanyị na Oke na-achọ nwaanyị na John na-achọ nwaanyị na Emeka na-achọ nwaanyị nke ahụ nke ise maka nkwupụta ịnọ ndị ọzọ ụzọ ndị gboo ụdị nwaanyị ịnọ a na-anụ n'oge gboo. Nke mbụ bụ ikuchi nwaanyị onye ọbụna nwanne anụ nwaanyị wee nwụọ n'ike ya dịka afọ 3 ma afọ 4 afọ 5 o ji nụsị nwaanyị ofu nwa ka ji ma ọ bụ nwụọ unne anya fụ na nwa anụta na be unu bụ ezigbo nwaanyị ngọ na onweghị na-esie anụbeghị nnu na-agwa nwaanyị a si aka ọ chere nye anana ọ na-achọbe na nke ajeje nụọ ndị ọzọ n'ihe a na-afọ apịara nna unu wee sị mba nye anana na Chukwudị nke nedoghị anya Chukwudị ahụ inedo anya bụ na ọnya ga-anụwazi nwaanyị afọ emezi obere ife n'isi ewekwa ndị nwe nwaanyị na nekwanye na nzi nwa unu. Chukwudị achịrịza ụmụna abụọ ahụ ọ mụtago nke isi mụtara iri ndị ọya amụta zụwazi aha onye agbazi nkwụ onye emezi ego ọfụ n'isi nwaanyị ahụ ọnya ma eji wee sị na onye kuchi nwunye nna ya ada ama ite nkwụ na ada n'ahịa. Ọ bụ ụfọdụ ka ọ bụrụ nwunye nna ya na onye nna ya nụta wee woge ha na-anụ nwaanyị n'ụba nna ha nke nụọ nwaanyị bụ ama 3 ma 4 mgbe o ji wee nwụ nke ọnụ ọfụ ka akabeghị nkachacha nke dekpara nwee ike si ka ya nke anụwazia nwa okuchizie nwunye nna ya o nke tinye na nke ọ na-anụburi nụwazia nwaanyị na-abụ nke ahụ ikuchi nwaanyị nọdụzia na-amụzi nwa n'afọ onye na-anụ ya ọfụ ụmụ ọmụ n'afọ onye nwụrụ anwụ a na-aza afọ onye nwụrụ anwụ na-abụrụ ụmụ onye nwụrụ anwụ ka afịa wee na-aga n'iru na onye na-anụzi ya ga-enwezi ụmụ nke site na nwaanyị a ọ na-anụzi kịta nke a bụ ikuchi nwaanyị. Enwere ịnụchi nwaanyị
ịnụchi nwaanyị ofu ndị nwa bịa bụ si na onwe ebe anyị jee onwe ebe anyị jee n'afa achọ idozi ụbọchị na anyị jee na nke ndị na-afụ ọfụ na anyị jee na nke ndị ekpere ọhịa agwara anyị na-agwara anyị na onwe nwa ọkpụ nna ha lele ndị abịa bụ nna ha lele nwa ọkpụ n'oge gboo rie ego were ego chi ọzọ were ego nwaanyị ọfụ ihe a wee na-enyezi nsogbu kịta wee jụ na ya ga-aga ya acha acha jụ na ya atata na ya n'elu ekwere ka anyị gaa n'iru ọ na-ebutekwa ọnwụ ike na-ebute ọfadịkọ dị iche iche na anyị si ka anyị mụchere ụmụ nwaanyị biko ọ na-ewe n'iwe ka anyị nwa na anyị lele nna anyị lele ka anyị mụtala ụmụ nwaanyị ọzọ wee kwụọ ụgwọ ya nke a bụ ịlụchi nwaanyị achọghị m ịbanye ịgwa gị ihe iyi ekwu n'ụdị ha na ama na n'oge nke anyị ọtụtụ adịghị ekwezi nke mbụ ọ na-ebute ihe ịkọ ọnụ anụmanụ enugwu nwaanyị ọrụ ndị ọgba anyị nọrọ onwe anyị ga-epụta ebe a ikwu maka anyị emesie wele na-aka ụmụ gị ọnụ na-anụchiri onwe anyị nke bụ ahụ na ọnwụ nke oge eji wee bịa wụ na ọ na-enugwu nwaanyị ọ ya anụzi nwaanyị na-abụ ka ọ wee dịdere unu mma nke ịtọ bụ na iwe ya o nwere ndị ya wee ikwu ya na o nwere mgbe nna unu le mma anyị iwe agbagode ha mgbe ebe kwunu me gịnị jee fụwa ihe efu nọ ihu nchọkụ m na-afụ nke a bụ ịnụchi nwaanyị nwekwa ndị agha bịa asị m mgbe na-amazi ha eme ka agwọnye n'otu a manwe ekwe ka anụta ya ụfọdụ asịsị nụta ka edebe n'ezinụlọ ka echeta onye na-enebi ya anya mana ọ ya bụ nwunye onye ahụ ọ na-amụzi nwa n'afọ onye ọhịa amaghị ama nke bụrụ onye ezi na-abịazi ihe ma na-anụchigo nwaanyị ụfọdụ adịghị ekwe ncha ncha jee na ụnụ male ebe ụnụ nwụrụ ahụ na-eje ile efu n'ebe a ka ahụ ịnụ nwaanyị nke ebe ịnụ nwaanyị nke ịtọ nke ahụ bụ ịhachi nwaanyị ịhachi nwaanyị na nwoke nụ nwaanyị nwụcha ụmụ ọ mụtara nwoke ma ọ mụrụ ụmụ niile ọmụ nwere nwoke adịrị ya o wee na-atụ egwu na-afịa ya efu na onye ilo ya eri anụ ya dị akụ na ụbịa na ifele ya emegbu na be mmụọ o wee n'ime ụmụ nwaanyị niile ọ mụtara na-efu anya lụrụ anyị nke si ike mmadụ isi ike onye gba mbọ ka na-egwu na nke ga-akwụdonwu n'ụkwụ ya ọfụma yọọ ya yọọ nwa nwaanyị asabigo ka ị na-anọ na di n'oge tupu ịmalụ nwa ndị ya nọ n'ebe a malụ nwa nwoke ofu ma ọ ịbụọ ịmụta ha anya nke nụzi di mana mgbedu nwa nwoke nọ na tupu ịpụọ ịchọzikwa anyị nọ na-amụzi ị nọrụzi mana achọrọ m nwa nwoke nọ na ọgụ ahụ nwa nwaanyị onye ga-amụchi ya mụta nwoke a ga-ebi n'ebe a ọyọ nwaanyị ọyọ nwa ya nwee ike kwelu ike jụ ọ ya ma nke ya ekwenụ ọ bụ na nkweta nwoke akpọ ụmụnna cheelu ha ọjị n'ụlọ ha mmanya gwa ha na nwa m ya nọgodo ebe a n'ụlọ maka ọ dịrị m onwe nwoke ọ na ọmụta n'ọnwa m ka ọ bụ na oke m ga-agalụ nwa ọmụta ụmụnna amala amalụ ka ọ dabụ na ụmụnna abịa ịkọrịa na-eme mkpuke ihe ịtụrụ nna ha kwu ya ekwu tupu ọ nwụọ ọmụọ nwa ahụ ọnwụ nke mụọ ofu ma ịbụ sị na ya achọghị ịnụ di ndị ọ mụta nọrụzịa ọnụ adị pụọ nke a bụ ịhachi nwaanyị nke ahụ nke ịtọ onye nwezi ajụjụ n'ihe ndị a ọ jụọ mana aga m ebido kọwacha ihe nọ n'ime ya nke nọ bụ nwaanyị ịnụ nwaanyị nwaanyị a mụtara nwa nwoke ma ọ mụtara nwa chacha di wee nwụọ ọfụkọ na ya ma mụzi nwa nwoke anụnwa ma ọ na ya amụnwụzi nwa chacha ma di ya anwụgo ozi ego eje nụta nwaanyị
nta nwaanyị ibie duata je nnọọ chọọ nwaanyị mee ego mee ihe niile dị n'isi kpọnata nwaanyị ọntabịa nọ anyị chọtazi onye ga na-amụ ọrịa nwa gaghị na-enweta ha na-achọ ma nwoke ka a na-achọ onwe na-achọ nwa chacha ọchọ nta nwaanyị ibie tinye ọgwụ ụfọdụ ụmụnna ada ekwe ndị Igbo n'obodo ụfọdụ ada ekwe na nwaanyị ada anụ nwaanyị ihe ha anọta nwaanyị n'ezinụlọ na ya ekwe ha mana ụfọdụ obodo na-asịkwa na onye chi na-azọ onwe na omesị ma chi ekwe na onye ụta atakwana ya onye ọbụla were ọbụla ya si ha bịa ka o jee nụta ọbụ ha n'unu ka a ya ekele mana nke a bụ nwaanyị ịnụ nwaanyị ọ nọtazịa ya ya na ebile ofu onye nwe esi ofu ebe bịa na-amụ nwa n'ezinụlọ ya agaghị ama onye bụ ihe anwa nwaanyị ahụ o kwesịrị ka o zuo ya ọfụma onye na-abịa amụ nwa maka na mgbe ụmụaka na-etolite nke ahụ amụta site na nwaanyị ịnụ nwaanyị amara onye mụ ha akọwa ha ọnụ na nna unu ka ọ na-ebe enyi jekwa na be nna unu n'ebe eme gịnị ịrụ ọnụ ụmụ okenye mụta unu nche na ya ma ha ikwenye ya onye ọ na-akụ jụọ ifere abịa arụ ajụ ahụ oyi mana ihe ndị a niile na-enwe uru na ọghọm na-adị ya ịnụchi nwaanyị ekwu m ọghọm ụfọdụ na-adị ya ikuchi nwaanyị ọghọm dị ya na-aka nkụ onye ma eji kwụsị ha niile kịta ọdọzi n'oge nke anyị ikuchie nwunye mmadụ onye nwụrụ anwụ wee mụta ọ bụrụ na ọ mụrụ ụmụ na-abụọ wee nwụọ emụtakwuo ịnọ wee til ha ọdịzi isi zụba ha afụgo m ebe ọ mere ihe mgbọsị gị na nwaanyị a ga-esi nnukwu okwu ọgwụ ụmụ ya isi ahụ na onye nwụrụ anwụ onye mụta ha na onye abụrụ nna unu achọwa nwaanyị ụmụ anyị ụfọdụ nakwa ndị ha nwụọ je na-amụta nwa na ezi na-eti ikwu na nwoke abụrụ nna unu onye ọ na-akpa n'isi na nwa na isi ya unu unu nne na nna unu nwụrụ anwụ nwoke ahụ agbalịzi aka nwa na okenye niile o so n'ihe mere emechie ndị Igbo na-agbalị ọsọ kịta rigo nwa onye na-ekuchi nwunye mmadụ kịta afa nka bụgo okenye ụkọchukwu ọsọ ebụla ụwa Reverend Fada Fidelis Okechukwu Ọmụdụfọ abụ m ụkọchukwu ime ogbe